Ebe I can kwamona because I'm going to no bus and get that from this video this early morning. Also no nantetelo no mechien major second glance through the internet or blow no this video come from. This video with them is just so sad now most of our people we are I name me ha na so now. A lot of us name me ha na so kita. Without not being biased, as him can do because this particular tribe, this particular ndanwakita, this particular this location anwakita, emedulu na-eme izo property mmadụ. Ase kenem kanjo. Emelu na-eme izo property mmadụ. Emelu na-eme izo property mmadụ. If people are still giving us that impression of ndị Igbo kwulu mgbe asị na kata mo ya afọ agwofu onye Imo State, ibuluzo gbuo onye Imo State ha goda agwo first. Because this thing is becoming more glaring every day by day. The other last time, this no song kwa now be post a video. One woman, nena die no kwando one die imago nworo ka aka hia gidi die we a portion of land near the guy. See okay na akọ ihe. All of a sudden the man fell sick. Imago ke cause all of a sudden the man ahụ ya bia. Katago na emeheme the man onwuo. This young man potazia kita zowa ala did the woman nyegara this man mgbe ọ nọ ndụ zomi asị na ya zowa na emese the woman nke su dey say no si the woman no ya egbu ya no ya anwụ ka dị gị si wee nwụọ nwe na ajụzi kedu na ihe ọ bụ dị safe ọ bụzi onye nwa ekpochie ihe o nwere efu this story kete na akwadokwa ige ebe anụ akwụkwọ ka bụkwa the same similar issue na nwaanyị na di elutala ụnọ na Imo State kwa again as kosikwa we na akọ nwoke we nwa nwaanyị amụtara nwa ndị be di woman si na ya ele ụnọ ele hele di ụnọ ewele mebere ya the man the time haliezi ụnọ emebere ya the man nwaanyị anọrọzi ya ebe ha sị mba na emechazi emegide nke ha dị chi na awọkọ oke na ha ya ele di ụnọ rentita di woman ụnọ ebe ọzọ dị chi na awọkọrọ ha sị na ha ya ele di ụnọ lọtalụ nwaanyị ụnọ ebe ọzọ ebe anya na di lụrụ ụnọ ọwa ụna na-aghọ ala isi chụpụ di woman ebe ahụ. This thing the more rampant everywhere nwekwa ebe asịkwa na nwere ebe ndị ọjọọ na nọrọ mana why is this thing popular in this side of ndị Igbo? Why is this one so popular? Edukwa m na mgbe gboo na nwaanyị di enwuru na mụtara nwa achọ owe eme omenala nụtara di woman nwaanyị amụtazia nwa da we nochie anya obi that ezinụlọ ahụ ka ngwuru that person gara ime mkpuchi edum na-eme ya mgbe gboo. Now what happens now? Nwoke nwuru unu na-achọ ile ụnọ ka unu wee mebere ya. Are you people not ashamed of yourself? Then another man, according to the story, another man pụtakwa na-threaten the woman na ebe ọ na-achọrọ ịpụ na ya akwatu di ụnọ kwatuo gate demolish ye a na-ekwu ha je deta akwụkwọ na court with a lawyer si na that the woman pụọ from the property na the property has been sold to who? Unu elere ya mgbe di ya nọ ndụ nọ mgbe di ya nwụrụ anwụ kwuru na ele property. Ọ bụ na the man anụrụ nwaanyị okwe na-ekwu because this thing na-agbawa obi. This is so painful. This is so painful. And also men a na-agwa unu take care of your health. Take care of your health. You na-efeel na okwu na-ada ekwu okwukwu. Take care of your health. The most important thing. Most of you pụta onye nụ nwaanyị tato nwụọ echi onye mee nke a emeghe eme nwoke anwụọla hapụ ụmụ just go through our Igbo race na icheke na a lot of widows ka nkụ na ana Igbo anyị ọ bụrụ one ihe metere emete. Two, nwoke that doesn't take care of his health. I aṅụgide mmanya from morning till night. I aṅụgide mmanya from morning till night, week to week. No check-up, no BP check-up, no general check-up, no nka, no ịta mkpụrụ osisi, no ịṅụ nka, ime nka ka ahụ dị mmadụ mma. Biko na chọrọ m ikwu much. The name of this video, ka unu fụ alụ ndị be anyị na-eme all in the name of gịnị na na-azọ property ka ọ dịnụ. Ọ dị ma na very serious note. O nwere mama anyị nọ ebe a na anyị na ya bịara ebe a bịa kọwara anyị na o nwere ndị bịara pụ ụlọ ya na di ya rụrụ aka na ha chọrọ ire bring in a fake or whatever it is from one chamber like that na Ashewai Avenue Court of Appeal Federal High Court Road New Owerri Imo State. Now nwere one Bridget Okoli that has bought the house. Lord Mr. Mark Chukumba, the man had died. So, and the one ya heji hunwa
So the man is dead. So from the stories gathered from from the woman, what the report to her foundation any die na china piola because ọmụhụ nwa. So actually na piola ka ere di ụlọ. Ha si ka ere di ụlọ, ha buru ụzọ bịa ka ere di ụlọ ka ejiri emebere alụ die. Now ọrụ na ere di ụlọ brother woman choose ebe a ga-emeri rent, ebe a ga-akwụrụ ụgwọ ụlọ rent. The woman anọrọzi na rented apartment ebe nya na di ya nwere ụlọ na Owerri nga, and they have Abia State, you know. So the woman say ole otu eshere kwen ụlọ, oke ere ụlọ akụziere ụgwọ, na asị mba na ere ụlọ ha rụọli ụlọ ọzọ. Ada na achọrọ ụlọ rent arụọli ụlọ ọzọ. Amami na aghọta ihe a na-achọ to chụpụ the woman. So they came up with this thing. When they came up with this thing, nwanyị ha sị mba na ada eme. So before you know it, bụ nwanyị abịachara report cha ihe, they now came again, you know. Na-agwa the woman na ha ga-achụpụ ya n'ụlọ ahụ. Na-enye the woman nsogbu na ha ga-achụpụ ya n'ụlọ. Even one man a na-akpọ Okoli, one man that called the woman one day na-aba na ọ ga-akwapụ ya, ọ sị na ahịa wụ Okoli. Ọ sị na ahịa wụ Okoli 09122859815. Na-akpọ the woman na-aba ọkwa chọghị pụ n'ụlọ ahụ, na ha bịa na ha ga-ebupụ fensị ụlọ ahụ, na ha ga-ebupụ geeti ụlọ ahụ, na ha ga-akụri ụlọ ahụ, na ha ga-edemolish ụlọ ahụ. In a demolition, are you a criminal? I'm talking to that Okoli. Are you a criminal? Because this woman was a widow. Not just a widow, and a barren woman. And because this woman adopt the man adopt. Now so bano na chile ka na ha when he chile ke jumu amore no we to chuche bide. This man anwola now. Umudi the woman. That the woman should pack away from the house. Can read the whole jiri mebere aludie. Can't be this man wrote today. They still want to sell this house. You know, they still want to sell this house. Now frustrate an old woman, now frustrate this woman. Because dear woman, but this man didn't do none of the siblings so none of them came close. They want to sell his property. And then put Chopwanya rented house. When they built a house together. I am warning you for the last time. I am warning this chamber for the last time. I told me happy krogoro. I told me happy krogoro. As a lawyer you are. Gine the rubbish. Gine the rubbish. Church and bell lawyer. Gine the rubbish. One yana dear roller. Agadi nwa ka ịchụpụ ya ka enwe ike wete percentage nke gị nwa iji chere ụlọ nwaanyị mmadụ okuno chụpụ dis woman ka ebe ọ ga-eyefe n'elu unu ka ikuru ndan ka nwaanyị a nọrọ nga ahụ nwụọ ya nwụzia unu abịa were ụlọ. Why are you in a hurry? Why are you in a hurry? Because ọnwụhụ nwa. This woman have the right now ije ma adopt. This woman now as old as she is now, she has the right to go and adopt. Kusa nwoke n'ụlọ ahụ. The man who's to the share all out. Shadi hunuma, unu zuzu. As a lawyer, name and use chamber, and Zuzugare. She were lawyer, she knew a chamber. Here we hear me for how many years na university. Most of you will charge a bell, most of you will head all sense. Gozo instead of morality. As a lawyer, you first of all front morality before you front finance or front whatever, front weight or front material things. You know, and you zugi rubbish. Now rubbish now rubbish alive, now rubbish the profession. Now here legal profession. Now here legal profession. I am sending this as a note of warning. Give Okoli brother that woman. I got to go, bro. I got to go, bro. Take it from me. In check on the foundation, got to get, bro. Okay, she will this, she will that. That woman on a show, on a medicine, unuka call ya, unuka quaffes ya, unuka paget ya. Try it. Give me a survive warrior. Without take a pro. Go put in the foundation. You might pop away so. Anyaga Hano as a foundation. Give treat this woman bad. Anyaga Hano as a foundation. When they treat one you like this. Anyaga kwe. This is the issue na no goko. Tinyishigi. Ishi ne wanu tinyentege ina awela Okoli buku egedea mba bia ko no fence nwanya ahụ mo bia ko gate ye mo bia wepu ordinary key from that house ka bara mbe na bo nke bu oke unu na zuzu